Ndị be anyị, dejenu. Ala o. Ekele m no. Ala o. Anyị nọ n'Ụmụogbu ụlọ be Ọjọbọ nwe ike n'Ụmụogbu ụlọ n'Enugwu Ezike, n'Enugwu Ezike Ọba. Anyị bịara bịa leta mama dakwa 130 years. 130 years, asịdị m 130 days o maọbụ 130 months. Ihe m kara bụ 130 years old mama. He ka anyị pịakwuru mama n'ụlọ na mkpụrụ ihe ama mme mama mụ na ọ ya anụ ihe m na-ekwu ma na-ekwukwute. When we get inside, we shall find out. We are here to greet the 130 years old mama from Ụmụogbo ụlọ n'ebe Ọjọbọ nwenwe nwike nwike. So ndị be anyị, ka anyị jee keleme mama. Mama ayo. Yo yo. Oyoyo m o. Yo yo. Ekele m go. Eme kilikili. Oyibo aji ọkwa ya nwaji onu na ụmụ Ụmụopu. Ụmụ Opu Ada. Ụmụopu Ada. Na Enugu Ezike. Mama na-ekele m go. Eme kilikili. Au, mama, olu mama dịkwa gbụrụka gbụrụka. Ada gara Nsụka, ekele go. Eme kilikili. Ọ bụ m bụ Chidebere nwe manere ngwa idoka agada ajogwu n'ụmụ agada ajogwu chiregịrị na ọghọm Anya. na unada ekengere je bi nwe ọrụmanida bụ na ngwongwo. Anya. Ọ bụ m bụ nwa ju ugwu. Anya. Ju ugwu nwa mmeju ugwu n'ovuteze nwukwu eze n'obigeto bụ kpasadide karụmụ na ọtọrọ na ihe na-eribe mmanụ. Anya. Aparụ m ọdọbe anyị Igbo bụ akwagịrị parụ batanụ na ebe gị kem kilemenu gị nụ. Ayọ. Ekilechenu m gị ike. Ayọ. Mama sịrị na ya ayọ nụ. Ayọ. Yọrọ kụ yọ nụ na bụ na ya yọkọnụ gị nke bụ shi na bụ shi yọchara gị ya na gbabe ha ya gwa. Anya yọ nke bụ shi. A sịrị m onwere okwu nye ka bụrụ mgbụrụ tinye anụ n'eka na edakwa ịnokwu nye ka owere mgbụrụ zọrọ onwe ya nụ. Mama, ọ bụghị ha m. Au! Ebu mgbụrụ kwa. Ibu ya bụ mgbụrụ. Eburu mgbụrụ. Ọkụkọ si na-enye enweghị ike kpọrọ isi kpụrụ ụkwụ azụ. Kpọfụ na azụ. Higidara n'ala bụ ewuta na mụta dịrị nga ọkụkọ na nri yere ọnụ o. Na ụtata gị. Ee, kpagbanụ gị bọtụ merie kegi munyi kughere ekugu ka okugu na ọsọ ịkwago ọkụ moto ikpekere oshi beja manụ oshi ma osisi abara ọgwụ na ibe ya bee na gị na Mba. ke mụ ya amaghị na-ekwu ọkụ na ma ọ ga-ashụ anya. Ya mgbana gbana. Meka ashụ azụ gị na nwa mgbe ya mago. Amago. Nne-nye akpa aka akpa hụ ilo nwa mgbe ya nụkwa ga-achọ okwu. Anya. Ọ chọtakwa bụ onye ya ka ọ dị na anọ. Anịghị m achọ okwu. Kwunu ka ije kanụ ga ya enye ahụ ije o ịmagodu na bụ onye iduru na-egbunugunu na mkpume nọ n'elu atụ ngilegile mmekwa ọkụ nọ n'ala atụghị egwu ete nwoke ọdamba mete nwaanyị okpere ka bụ onyeisi o elelelelelelele. Ayọ ọmụ. Ayọ ọmụ. Mama sịrị Ayọ na ọmụ. enye ayọ o. Ayọ ọmụ. Mama sịrị na enye ayọ, meaning that she's happy. Yes. Mama, iyi ọnụ ka ị hụrụ n'anya o. Ayọ ọmụ. Temeze ayọ na m bịara bịa lete gị. Anya. Ayọ mụ na m Ayọ. bịara bịa lete gị. Ayọ ọmụ. The 130 years abụghị one day. 130 years abụghị 130 months. 130 years abụghị izu 130. Na 130 years bụ Afa. Afa kwụrụ afa n'elu afa n'elu afa n'elu afa n'elu afa agụrụ agụta 130. Mama, na m na-akọwanụ gị bụ na gị bụ the oldest woman enya m hụghọ makwarụ. Gị bụ the oldest woman m kpọrọ anya m na-abụ hụ ya o ụgbọ ya gamodo eriri ji obele na-ekele m Ododo ugo. jike nwa. Ụgbọ ya gamodo na-ekele m ugo. Chinenye ndụ na-ekele m ugo. Chinenye nwa na-ekele m ugo. Anya. Mama na gị bọọ. Ị na-anụ n'ihe m na-ekwu meme eze na-anụ ị na-ekwu o. Masịrị na nwa gị ikpeazụ bọọ ka ọ bụ na ọ bụ edo ya ya bụ osotere ikpeazụ. Ha, nwa na-ekoyi na-ekele m ugo. Anya na kunuche jido mama o. Ekele m gị. Anya o. Ayọ ọmụ, ayọ ọmụ. Unu na-eleta mama enya na unu na anaghị eleta enya na mama eshi ya eshi n'ihi ike ha anya ọdụ. Anyị kelere m Chukwu. Ew, Anyị mama. kelere Chukwu. Anya o. Ụmụ na-enete mama so. Ụmụ na-eleta gị. Ụmụ na-enete mama so. Ụmụ mama o, ụmụ oyibo ajị. Ndụ na-anụ olu m. Ee, nete bụ amasị amasị. Ụmụ mama na ụmụ mama na ụmụ ụmụ mama na-anụ olu m. Ee. Na-asị m nụ na eze ya eri isi nka. Teme eze na-ekwunye abụ okwu ya eri isi nka. Te niile na-anụ olu m ya eri isi nka. Tagụ n'onwe gị Ndụ na-eji. n'isi nka bịa m narị ụgwọ ya aga m odo mọgụ na ndụ n'isi nka bụrụ eji ego egote n'ụmụ ogbenye ahụ kọkwa ji were usoro ya bụ mmanụ. Ekere. Mechukwu abịa ma emegbeme na ayọ ya eme na anyị were nụnụ mama ndụ na-ehu o mọgụ na ọ bụrụ na ọ bụ ego bụ eji ego ndụ na mama ndụ ka ọgụ ndụ rute Ah, ya ga-afọ na gị anyị. ka ịyọkwa makwa na anụ. Anyị Eze ọma. toka bịa mụrụ n'anya ekele gị gagala ogwu n'anya ekele go ojo kpọrọ igwe ọkpụ itohoi n'anya ekele nugo. Ekele. Anyị ekele nugo ekele atụkelere osimiri nara mụnye kpaṅụ makwa mọgụ na mụnye osimiri na-eji na-eshi oyi o menye bụkwa ike mechetara obele gbarụ nwere igwe. Anya o. Ezike anya no. Anya no, anya no, anya Ụmụ no. ogbu ụlọ anya no. Anya no.